Igbo ọma, gịnị ka ha na-eme? Ihe a bụ egwuregwu nchọpụta ọrụ na ọrụ, a job and profession guessing game. Ịdịgo njikere? Okwu mmalite. Introduction. Welcome to the job guessing game. In this fun challenge, you will have to guess different professions based on clues given in the form of riddles. See if you can figure out what each job is and have a great time testing your knowledge. Ịdịgo njikere? Let's see how well you know these professions. I wear a white coat and use a stethoscope. I diagnose and treat patients, giving them hope. What am I? What am I? Kedu ihe m bụ? Kedu ihe m bụ? What am I? Kedu ihe m bụ? Dọkịta. Ọ bụrụ na ị zara dọkịta, ị mara na ị zatara ya ọfụma. If your answer is doctor, that means your answer is correct. In Igbo, it's called Dọkịta. In English, it's called doctor. Dọkịta. Doctor. I plan and design buildings, roads, airports, and different projects. I wear a helmet and an orange vest. What job am I? Kedu ihe bụ ọrụ m? Ọ kedu ihe m bụ? Kedu ihe m bụ? What job am I? Injinia. Ọ bụrụ na ị sara Injinia, ị ma na ị satara ya ọfụma. If your answer is engineer, your answer is correct. In Igbo, it's called engineer. In English, it's also engineer. The only difference is the spelling. Engineer. I travel the world on a flying machine, serving passengers with smile, keeping the cabin clean. What is my job? Gịnị bụ ọrụ m? Gịnị bụ ọrụ m? What is my job? Gịnị bụ ọrụ m? Gịnị bụ ọrụ m? Nwa ọrụ ụgbọelu. Nwa ọrụ ụgbọelu. Ọ bụrụ na ị sara nwa ọrụ ụgbọelu, ị ma na ị satara ya ọfụma. Flight attendant. If your answer is flight attendant, your answer is correct. Nwa ọrụ ụgbọelu. Flight attendant. I care for animals, big and small, healing their wounds and answering the call. What profession do I have? Kedu ihe bụ ọrụ m? What profession do I have? Kedu ihe bụ ọrụ m? Kedu ihe bụ ọrụ m? Dọkịta anụmanụ. Dọkịta anụmanụ. Ọ bụrụ na ị sara dọkịta anụmanụ, ị mara na ị satara ya ọfụma. Gwakwara onwe gị aka. If your answer is vet, your answer is correct. Clap hands for yourself. You are doing an amazing job. Dọkịta anụmanụ. I wear a badge and protect the streets, enforcing the law and ensuring safety are met. What job do I have?
What job do I have? Kedu ọrụ m nwere? Kedu ọrụ m nwere? What job do I have? Onye uwe ojii. Onye uwe ojii. Police officer. The direct translation of Onye ụgbọ ojii is a black uniform person, but it actually means a police officer. Onye ụgbọ ojii, police officer. I stand in court defending the accused, presenting evidence and arguments that are well used. What profession am I? What profession am I? Kedu ọrụ m nwere? Kedu ọrụ m nwere? What profession I am? Onye ọka iwu. Onye ọka iwu. A lawyer. In Igbo, a lawyer is called Onye ọka iwu. Onye ọka iwu. Lawyer. Onye ọka iwu. With scissors and combs, I work with flair, styling hair with skill and taking care. What profession do I bear? Kedu ihe bụ ọrụ m? What profession do I bear? Kedu ihe bụ ọrụ m? Kedu ihe bụ ọrụ m? Onye na-edozi isi. Onye na-edozi isi. A hairdresser. A hairdresser. In Igbo, a hairdresser is called Onye na-edozi isi. Onye na-edozi isi. Onye na-edozi isi, a hairdresser. I deliver mail to your door with a smile, sorting through letters and packages, mile by mile. What is my occupation? Kedu ihe bụ ọrụ m? What is my occupation? Kedu ihe bụ ọrụ m? Kedu ihe bụ ọrụ m? Onye ozi. Ọ bụrụ na ị zara onye ozi, mara na ị zatara ya ọfụma. If your answer is postman, then your answer is correct. Ngwa kụọ aka ọzọ. Kwara onwe gị aka ọzọ. Maka na ị zatara ya ọfụma. If your answer is postman, please give yourself a round of applause. Clap your hands. I collect waste from home, businesses, and other locations and transport it to a disposal site. What is my occupation? What is my occupation? Kedu ọrụ m nwere? Kedu ọrụ m nwere? Kedu ọrụ m nwere? Onye na-anakọta ahịhịa. Onye na-anakọta ahịhịa. In English, garbage collector. Garbage collector. In Igbo, onye na-anakọta ahịhịa. Onye na-anakọta ahịhịa. A garbage collector. I am a sports person who play one of the different types of football. What profession am I? Kedu ihe bụ ọrụ m? Kedu ihe bụ
ọrụ m? What profession am I? Kedu ihe bụ ọrụ m? Kedu ihe bụ ọrụ m? Onye na-agba bọọlụ. Onye na-agba bọọlụ. A footballer. A direct translation of onye na-agba bọọlụ in English is a person who plays football. But in English, it's just a one word, footballer. But in Igbo, is onye na-agba bọọlụ. I help build houses and offices. I stack block to make a tallest building. What is my profession? Kedu ọrụ m nwere? What is my profession? Kedu ọrụ m nwere? Kedu ọrụ m nwere? Onye na-ewu ụlọ. Onye na-ewu ụlọ. Onye na-ewu ụlọ. Onye na-ewu ụlọ. A constructor. Constructor. Onye na-ewu ụlọ. I wear a uniform. I travel a lot. People call me captain. I fly planes. What is my occupation? What is my occupation? Kedu ihe bụ ọrụ m? Kedu ihe bụ ọrụ m? What is my occupation? Onye na-anya ụgbọelu. Onye na-anya ụgbọelu. Onye na-anya ụgbọelu. A pilot. If that is your answer, you deserve a big round of applause. Please clap for yourself. Okay. Onye na-anya ụgbọelu. In a bustling kitchen, I create culinary delight, mixing flavor and ingredient just right. What profession am I? Cooking up a storm each night. Kedu ihe bụ ọrụ m? What profession am I? Kedu ihe bụ ọrụ m? Onye isi nri. Onye isi nri. A chef. A chef. In Igbo, a chef is called Onye isi nri. Onye isi nri. Onye isi nri. On stage or screen, I take on a role, embodying characters with heart and soul. What profession am I? Playing a part in the show. Playing a part in a show. Gịnị bụ ọrụ m? Gịnị bụ ọrụ m? Onye na-eme ihe nkiri. Onye na-eme ihe nkiri. An actor. An actor. Ngwa kụọrọ onwe gị aka ọzọ na ịgbalịala. Ịzatachara ihe niile ọfụma ọfụma. Onye na-eme ihe nkiri. Great job. You've done an amazing job. Ị kwesịrị ịkụrụ onwe gị aka ọzọ. Ngwa kụọ aka. Kụkwa ọzọ. Kụkwasịkwa ya ọzọ. Ndewo. Igbo kwezuonu. Igbo ọma kwezuonu.
Igbo kwezuonụ. Ebe ọbụla ị nọ, biko tụkata aka ọnụ subscribe wa channel a sị na igwe bụ ike. Ndewo.